Organize ndị Igbo ọmụ na-ekwu mobile segwu global onye ọbara tụrụ egbe ọbara ọra ọnwa ebe ndị nji wabịa today maka nwoke a na-akpọ Mathias ezeaku sino Mathias ezeaku ma eze ụbịam mind your business okwe na abụ iru m ọbụma ibi na-eme ịpụta ụtụtụ ikpụla akwụkwọ kutiwala aka n'ọnụ ipụta echi ikpụla akwụkwọ kutiwala aka n'ọnụ nwanne chikpụrụ ndị dibịa n'ọnụ ị na-eme ụka ka ibe ọ bụla ị na-eme anyị chọrọ ịma but mme expose gị I will expose you that your fake ministry is na ị na-eme chọọchị na-enwere onye ụka na-enwere chọọchị ị nwere chọọchị si na ị na-eme ụka abago 2023 olugo ka m mepe ike unu niile ọ bụrụ na ị chọrọ mind your business ọ bụrụ na ị chọrọ mind that wayo ị na-egwu ndị mmadụ that ego ị na-anakọsị ndị mmadụ ọ bụrụ na ị chọrọ mind ya nọ ebe ihe eme egbe ịpụta ụtụtụ ị na-achọ onye egwu na-akpaghalị na-achọ followers m ga-apịawa gị azụ na nke ikpeazụ a ejuo oge egwuru si na ọmụmụ okwuru m ga-esendịle gị 25 demons ebe nri nke n'ịma nwere nke ọzọ nọmba 1 bụ na ọgwụ m ede egbu onye aka ya dị ọcha onye ọbụla dala iwu mpịawagide gị azụ mpịana gị na n'inyi maka na ọkpa na okpoko gburu bụ ntị amelia. This is the last warning mmeghe gị mma gwara gị okwu ọzọ mana ịbịa bụ my action abụrụ m ndị dibịa ndị a na-eme ekwusi okwu masị emere eme ijide ọgwụ ijide okwu o ji ego oji ọgwụ ma onye na-ejiri ọgwụ ma ejide ego ndị li egbu onye na nkịtị ibe nji agwa gị ebe a bụ na agago m through your post several times wee bịa na Koro Beach ọ bụrụ dibịa niile nọ na Facebook abụrụ fake dibịa niile nọ na social media abụrụ fake unlike ngị nwa na oge bụ Mathias ezeaku maọbụ eze ụbịam ibe nna agwa gị taa bụ na ọ bụ na ịma ndọrọ your business enye gị na this 2023 onye na-agwa gị okwu a bụ alụsi egwu global prophet ọmụ na-ekwu akalịrị m egwu akalịrị m mgba gị n'ụdị ọbụla ọ bụ na ime mpịa gị apịa 25 demons ka m ese ndele gị ma ọ bụ na ịkparala ọdụdụ gị nye n'ike ọ bụ na ịma ndọrọ ebe ịbịara mme na social media ebe ịchọ bụ ka ijiri mmadụ wee too ka ijiri nkwutọ mmadụ wee too ka ijiri nkwutọ mmadụ wee nwee followers ọ bụ na nweta gị nyema survive kwa my attack onye ọbụla mbịala attack na-enweta sign anụgo m ife ikwuru ozi izuru elutego m aka na nna m mana ka anyị nene dịka isi wee kwu number 1 ikwutegwuola onwe gị ife na this 2023 because na anyị Igbo ga-agbala m aka ebe aja anyị Igbo ga-agbala m aka ebe na since m bidoro ọgụ this liberation bụ ihe m fụrụ afụfụ ntagwo na anyị Igbo maka ọdịmma ndị Igbo ndị oyi one na-ebe akwa n'ọfịs m nkịta millions why na-enwe due process eji eme odosti na chief Chineke ya agbala m aka na ihe na-agbakwana mbọ to defend our tradition and culture anyị nwe na-agba mbọ ka defend that name akpọ dibia maka afa dibia na English bụ doctor na-ekwu ya na my broadcast everyday na anyị nwe orthopedic native doctor bụ ndị na-agba ọkpụkpụ anyị nwere gynecologist native doctor ndị na-eji ime mgbe gboo anyị nwere surgeons ndị na-eme operation ndị na-awa akpụ ndị na-ebe ugwu anyị ebewego ugwu tupu nwa onye ọcha bịa ndị be anyị wepụ ego akpụ tupu nwa onye ọcha bịa jee jụọ ese mana ifuru nke majik ejide ikwe ọkwụla ọtọ ime isi na ọba ọgwụ mụ nwa mmee ya mfụ na ọbụla ọgwụ mbịa gwa ndị be anyị na ọwayo iweta ọkụkọ nwụdi ọnwụọ mụ nwa wetakwa ya nwụdi ọnwụọ mbịa gwa ụmụ Igbo n'ọkwa 419 gị mụrụ anya gị na ife anyị ma native doctor bụ ndị na-eme ya ka ndị gboo si eme ya ji mgbọrọgwụ na mkpa ọgwụgwọ agwọ ya m ji wee sị ihe ọbụla ị na-eme under native as a native doctor nke ọbụla imi na-eme once na ọ na-arụ ọrụ mee m bịa gwa m na anyị nwa ga sponsor gị isi na ị ga-emenwu magic gị ofu ihe ise from here to Lagos or science we will sponsor you and make it to be real. Government are that way. You got to go. So when them kabli to ono, mo isecha nwere bịa na akweli.
ije ifu mensi na-ese anwụrụ esecha anwụrụ ise jee ha oyi maka onye agụụ na-agụ dịka ga-ekpesi ise anwụrụ mana mma agbape gị ntị obele ịghọtago mma akpọpe gị obele ntị maka na nzuzu abago n'ime nwere 25 demons inwe 25 demons mana Fulani na-egbu anyị everyday anụ ọfịa enwere ihe pastor ezi na-esi isi n'anya a na-asọ ndụ maka na ndị agha na-anwụ na na-egwu ya abụrụ ofu na ofu nna gị. You don't want to work, no relax ha ka ị nala onye tala afụ nke ya rie isi na aga enyi m na 2023 don't worry, I ga-esi stay side bịa serve ga akwụ obere oge lawyer mo finish and go me about the video. When the petition is done now, is this state side they make invite. I don't want them, they will not arrest you. Man generated power mu when I need make it for you. Even one of my truck who since 8 years ago, from last year, draw my IPO handle the case now, no giddy. I told him to forgive the man. Yeah, Gavambulu my moto jello is my mono the money. So they will invite you. The only thing I need is for you to sign life undertaking. No anything minimum practical. You go to prison. Mana and that idea the man spiritual power got send it. I even told my lawyer to put it on that petition. Send your spiritual power, 25 demon. If I sleep and I did not wake up, nobody should fight you. If I had an accident tomorrow, it's just normal something. If you can use your power to make me as I'm talking now to stop breathing, fine. Man, if this year, you will only sign undertaking for practical action because you have no other power. I said boasting. And then we also now we're going to make 4 days. Okay, oh yeah, from 4 market days. From now to 4 days. Obo na iwep the whole venue. Ebem na giga no maka malonye ka nwanne ni call back with ogwu ge achon ki wepụta venue ka ibute ogwu ge mụnwa mbute nke nje edele reality believe on ya within 5 minutes obu na ebujelogo hospital man obla ezeaku molom nwokoko ị na-eme wayo si na ịchọ ịnọchite unu chọ imebi our tradition isi na ibu dibia na isiri ike enye nge 4 days from now wo venue obu no na mkpọ obu no na Ọnịcha no na Asaba ebe ọbụla like field ọbụla like wonye no me video wo the venue kpọọ m na phone ka itie date 5 minutes ọbụla ma pịatụrụ gị n'ana chukwu okike adị ma gbala ma ebuje ogo n'ọgwụ within 5 minutes mana ma brezak ndị oshimoshi ị chọghị ime ihe na-ekwu ọ ikwu na the video na ị chọghị mma nsogbu adọrọ isi ni cheze life undertaking na then I anya ka if say 25 demons. If your demon attack me, nobody should attack anybody. Oh yenji gwu mi bosiki but so ni no na agbaleze akọ egbe this religion blah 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 leaders man the pastor man the bishop man the father if any na enye the bany olive oil fake yeni na agwa the bany olive oil na agwo ya take me to anywhere I will defend this video. I told you to kill all of them, kill their wife, kill their mother, their father and their parents because they have killed millions. I'm a living witness. Fake miracle, take me to court, then I'll prove myself. Very simple. Unsina fake dibia ineme ne wari kwe no fake. Take me to court. I will perform it. Mbotali go nyangulu me ogabije. Then you jail me. Very simple. Nga agbacho no nto kwana ni igbo. Nga eji ezo will destroy you. Nwa bingo. Itaganu na abo. Na eni gine wetele. Iga aputa nwa ebe ndi iga aputa nwa ilo gwa mo face to face. Umu be me tigbu ogo ozugbo. Nke ga abudowe gi na anwu before na akpo police. Don't worry, just say nke anata. They will not put agwa. Just invite you, sign and go. And then they will just say they will not torture you. But I don't want to torture you. Just see, they even relax in office. You sign, I want the police. They will sign it. Nobody will touch you. Can never know. Can ever got 25 demons is our wall. Onion Susu. Ndị nana iji akọnuche lụpụta so ofe mụ na gị na-erita ndị rụpụta afa mụ na gị na-azata nke mụ na gị ga-alụpụta ọbụrụ igwu ndị mmadụ wayo kịtịkpa gbawa gị ọnụ nwa ụbịam ịma onye kalie gị
command the get and need the storm all your home. Dear broadcast both on radio station and social media now. Tomorrow morning have more than 2,000 men. Na begi. Tibuno ganya. Man I try me power or my connection. Many body boni will intimidate. He am gonna follow due process. When I get him this 2023, just sign a life undertaking. Simple. Due process come gonna follow. Once we due process as up and down and manding on a prison, my mother with the due process. So we go bele fi monkey in NHS, I NNZ fi monkey. It will go on kegi, Muma won't come. So men came practical. Nchawezegi ki your own 25 demons. Very simple. There will Malakwana law cover that your 25 demons. They will not talk to you. Once they attack on spiritual, but any physical attack, you go to prison. Simple. Do dele onye obuna udo si eni keneziokwu a obieti na onye obuna eti akale monda amani ife ebe obuna I'm bigger than them. Kede menji di bigger than them. Truth. When you hustle. Honest and connection. Good connection to save our land. Thank you.